n'onye na apụ ezi na-asị na onye na apụ ezi adama na oche dibịa ada ewuzi onye na-ahapụ ezi adama na oche dibịa ada ewuzi ịma n'oge gboo ahụ naanị enwe ụdị oche ha na-enwebe enwe oche akịka oche a na-atụ atụ oke oche akwa onye mere ndị Igbo jiwa tụọ ilu sị na adịghị eji ụtụtụ anọ n'akwa oche adịghị eji ụtụtụ anọ n'akwa oche akwa oche gbuo ahụ na ọ dị ka nnukwu oche obi ebe ị na-anọ na mbe ịdọnye n'ime mbinye ya agụzighị nke ndị mmadụ na-ego kịta ndọnye n'ebe ha na-ezu ike ịnọ n'ime mepere n'imi na n'imi nọdụzi ha ma oge gboo ife a ji mechaa oche garala ọnụ ma akwa oche arụsị oche isi a ewezi akwa wee kwee ya ịnọdụ adị n'ime obodozie ebe akwa ahụ akwa ahụ ka eji ama ọgaranya ọ bụbụ ewela akpa anụ wee lụọ ya ọ bụ na ịnụ wee sị na ọ bụrụ ide apụ apụ ya ama na ụdị akwa ọcha ha adịghị ewuzi ya ama na ụdị ọcha akịka adịghị ewuzi na ndị nze adịghị ejizi ụdị ọcha ha na enwere ụdị ọcha ha na-adụzi ya ama maka ide apụ apụ ọpụpụ amaka ihe ọbụla ọpụpụ ofu ụzọ mmadụ si ama ihe otu mmadụ si ejere ụlọ akwụkwọ amụta ihe mgbe ọbụla isi bee gị na-apụ ime ha nọ nzube pụta nkụzi ebidogo ma isi ga-afụ n'ụzọ ma onye ị ga-ezute ụdị ikuku ga-ekugo isi ogiri na-eje Asaba isi Obosi na-eje Nnewi isi Nnewi na-eje ọzọ bụrụ isi ekulu mmiri na-eje ihe ala isi ga-afụgo n'ụzọ mbọta ga-akụzilere ihe ọfụ ụdịkatife onye na-egbusi akwụ isi akwụ ilotakwa otu esi egbusi isi akwụ ije mba amaka ọya mere mkpi ji wee sị na njepụ amaka na ọya mere na ọmụkaja ji njebe ikwu nne ka eji mụta otu esi asọke n'ime elu ahụ na ya jere ikwu nne ya ma mụta ya ha bụ na ọpụpụ na-adị mkpa hinne ọnwekwa ifekwa ụmụaka a na-akpọ nye mmadụ ka obidobe mmanwe nwa ya nọdụ na be nne ọ na-eme isi ike nke gwara ọjụ nke nna ya gbughị ọjụ nne ya gbughị ọjụ akpọpụ ya ka ọ pụọ n'ahụ nne onye ya nwanne ya nwoke nwanne mụmụ ya nọ Sokoto ka o jebe ka agụụ gụọ ya nwa obele tupu o rie nri mgbe ọ nọ be nne ya agụọ ya gụọ ejewe iri nri mana o jee ebe mmadụ onye ejekulu nri n'ite na-agwaghị ya agwa anọkọta amamife abacha n'isi njepụ na-adị mma ọ natazia n'ọnọ ịna-asị ozugbo nwa abịa ha otu esi na-adịgara gị otu esi na-ekuzi otu esi efu na njepụ na-adị mma hinne ịpụkwa apụa onye mere na ọgụ ụfọdụ efu ndị onye ji abụmakwụkwọ onye je nnene nwa onye je ịgba nkwụ onwe ihe onye jikwa akwamozu ka ọ na-eje ụlọ ọnwụ onwe ya ejicheka ya afọ ọ ya anọ biye onye ama na ibi ya agbapụcha ofu ya pụta wuchachacha wucha onye ama ọ bụrụ na anọ nwere ihe mere n'obodo obi n'ime ya ihe a nọ ibie nọcha mgbe ha jere ụlọ ọnwụ ụfọdụ nọ ya mgbe ha jere n'ebe a na-aṅụ nkwụ ụfọdụ nọ ya mgbe ha na-eje ọrụ ugbo mana ma ibi na apụta apụta onwe na-eju ya afọ ejija nta kọrịa ibe a wee wuchachacha wuchacha ọnwa isi ga-aga ọpụtara ọ imekame onye ọ na-amụwa amụ na-ekosiri epụta ịma ọ bụ onye nye na ha apụghị izu ada ama na akwa oche dibia ada ewuzi onye ọ na-anụ ewu na ọkụ nnọcha kemgbe ma ụmụazị ma ndị ọbịa amụchago okwu ya nyakọ na anụ kịta ya mee ọkwọ na anọ ọnọdụ ụlọ onwe onye eje nkute nwa onye nta nwa onye eje ụlọ ọnwụ eje akwamozu eje nzukọ ụmụnna nwa nke ọ na-eje onye na ha hapụ ezi ọ na-ama na oche dibịa dị ewuzi otu akwa ha mụzi ibe anyị ga-agbapụta ọnọdụ bie onye ama n'obodo agbụghị ọsọ ebe inu a na-esi apụtawa nchepụ na-akụzi ihe nchepụ na-ama ihe nchepụ na-eme mmadụ ọmalụ oge ụfọdụ ọmalụ ihe ọ nwere ezuchaghị ezu na ọ pụọ onye nke ndị Igbo tụkwara inu si na onye nna ha eje mba na-eche na ọba nna ya nkakpọ n'ọba nna ya ka nke onye ọbụla na-enweta otu ọba nna m ha na n'ogidi niile a onye ọba nna ya ka nke m
ọba nna ahụ ike kacha ọba dị n'Ogidi mana ọ ya ka ọba gị dị n'Enugu Agidi ijega ma ọbịa ijego Isu Ani Ọcha ijego Mbọsị ka ọ ihe ala ka ijego maka ifi na nna gị nọ n'Ogidi a wee chee na n'ọba nna gị nkakpọ na onye na ha eje mba na-eche na ọba nna ọ pụrụ ezi ọhụụ na ọba nna kachara ndị obere ogo na-emekara ndị ọgaranya obodo n'obodo ya ọ na-etu ọnụ na ọ na ọpụtara ụmụnna m ya apụta ochegodị ka bịa ya gbuolie ikpere anyị otu ụzọ agwa ndị obodo ha okwu ndị obodo ha na-asọpụrụ ya maka na ha ma na ọnya kacha onwe ego mana anya fee Lagos ka ọ fụ na ego onwe ha ebe o ji ga-eje nya ji elugodo Aba onwe ebe ihe anyị fụsa omeghị ịdị umeanị ma ị chọrọ ịdị umeanị ma ị chọrọ ije ịpụ apụ ihe ụfọdụ fụ ọ bụgodo nnọọ onye na-ama akwụkwọ na-agbanye nke mbụ o nwere ebe anyị were eti n'ụlọ akwụkwọ nke ọgbọnye nke 15 fụ na ndị ọ na-agba onye nke mbụ na-eti ha wụ n'onwede ndị ha bụ na-agbaziere ụlọ akwụkwọ nke ọzọ ebe a na-achịkọ ndị niile ma akwụkwọ na Naịjirịa niile onye na ofu ebe ọgbọnye nke 15 na-ekenechie onye na-adapụ ezi na-asị na ọba nna ya nkakpọ ọgụ ụfọdụ sị na nwunye m ama nka mekwana nwaanyị ka mma n'obodo anyị niile ọ na-ekwekwa obodo onye na-amacha onye ọnụ n'ọgbụ ya na-asị n'obodo anyị niile eke obodo anyị na mkpọ niile na onwe nwaanyị na-enweta nwunye m aka ebe enwere ọgbụ ịsaa ma ọgbụ ịsatọ ọ machakwa mmadụ ụmụ nwaanyị onye nọ n'ọgbe nke ego wee na-ekwugara ogbe ile nọ na Mkpọ ndị Mkpọ amụ na Lagos ọmala ha ka ọma ndị amụ n'Enugu ndị a na-azụ na Kaduna bụ ndị Mkpọ na-anata na emesị ma ndị ha bụ mmadụ adị na-ewetụpụ aka ebe anyị ya elu ebe anya ga-elu ha ụkwụ ha ya elu ọnwụ onye ọzọ ọ nwekwa inu nke ọzọ dị ebua mana anyị aka ọzọ nke akọ mana anyị agụpụta ya inu osita akata na ọgaranya ejighị ụgwọ bụ di anyị ọgaranya na jighị ụgwọ bụ di anyị ọgaranya anaghị onye ji ya ụgwọ ịma ịbụrụ ọgaranya ị ga na-enye ndị mmadụ aka ụmụ onye alụrụ ụlọ ma onye nke ọzọ enyekwa ego ka ochi na ego eji wee du ya ụlọ ka ọ wee bido onye nke ọzọ bịabiri ya ego ha na-akpọ nna ya ukwu na ofu onye ikene ego were aka na bụ wee kene ego maka na ha ji ụgwọ onye ọbụla imela ọgọ ji ụgwọ ọ ga etu ya ata na-egburu gị ikpere na were akara bụ na-ekene ekonele ego n'oche mana ọ bụrụ na nwa onye ịbụ ọgaranya mana onye ji ụgwọ ịma na dị anyị nọ ị na-eyiwe m efe ka ọ ga-enye m nri ụlọ ibe ọgaranya ejighị ụgwọ bụ di anyị ka ọ bụ ifugo na ife eji asọpụrụ mmadụ na ụmụnne ya bụ ihe o mere ụmụnne ya ịbụrụ ọgaranya nganda n'obosi mana o nwere uru ọbụla ndị obosi jitere gị n'aka gị iji bụ di anyị ọ bụ sọke nche di afa gị eji echere anyị nche ọbaịkọ na-enwere ego maka ibu na ego niile ahụ inwe nwe nke bara uru ọbụla mbọsị oge ha na-atụ ego ha ji alụ ụzọ isi ya kọba isi ihe afọ isi ka ụtụ ka mmadụ ha na-atụ atọ m nke m ego dị kasị na-atụ agwa gị ewere ego na ahịnya anya ha mana ụmụnna gị tụọ ya ọtụtụ iji ego n'ihi ya ewenta aka efu na ọnwụ ọzọ enye asọpụrụ ego ahụ inwe ọgaranya ejighị ụgwọ bụ di anyị ka ọ bụ di anyị kerịkwana di anyị nnọọ ọwụzi nna ikwu nnọọ chọọ nye oche ịma na-eji ụgwọ wee ọdụ oriri ndị rigoro ihe ndị ọ nyere aka mana ọ na-ejighị ụgwọ nwaanyị nyegoro aka ihe bụ ụdị anyị onye bụ akụrụ ụlọ onye bụ na mmadụ inyere ada aza ọgaranya n'afa a na-ada ọgaranya ada ọ sị na ndebe edebe dike adịghị ka mma mana ewepụ dike obodo akpọ ọnụ ma jụọ oyi
ndebe debe dike adịghị ka mma mana ewepụzie dike obodo akpọ ọnụma jụọ oyi ịnọsi n'aka Excellency Sacred Heart Secondary School Osihitenkwa ndebe debe dike adịghị ka mma mana ewepụzie dike ahụ obodo akpọ ọnụma jụọ oyi ịma ịpụta n'obodo onye nwere dike nọ n'ebe ahụ ma ọ na-abacha ma ọ bụrụ ukwuru ma ọ bụ n'ihe mbọsị ama mma na ha nwere dike afa ama mma na nwanne ha nọ n'Abuja bụ sinetọ nọ dike ka ọ bụ na agba ọfụ a ka dị ndị abụzi dike nke agba ọfụ mfe ahụ nke fama nje kpọrọ ihe ọbụla mana onwe mana akpọzi afọ ya na ebe onye ihe mbọsị onye dịta onye buru na anọ onye be anyị na ndị be anyị n'ebe ha ị nalụ ugwu nke ahụ onwe ihe ọchọ imeghị ọzee ndụ mana ihe nwenye ekwuru na onye na-achị obodo onye bụ na onye dị ụta onye bụ onwe ihe ọka analaghị ma ọ mee na onye elu akọmezi olu oge aka nsịsọ ihe ama na ife ebe na-asị onye ahụ ọ na-emelụ m ya bụrụ na ọ bụrụ sinetọ ọhụrụ na-abịa ihe ama na ọ bụkwa na-abịa otu ahụ maka na mbọsọ anyị achị afụgo mbọsọ ya anwụ ifu na ọ ga-ewe ndị obodo unu afọ 18 ọzọ iji nweta ụdị mmadụ n'otu afọ mgbe ahụ nọ ndụ maka ya ka ndị ọchịchị ndị ọzọ ji wee mara ụzọ bụ unu a na-akpọ obodo unu ọ dịkara ịnụ afọ obodo unu na redio ịnụkwa afọ obodo unu efu na TV ya mụ na dike ahụ unu nwere ngọsị a ya achụ ya afọ obodo akpọ ọnụma jụọ oyi ọnọdụ ka ntakeresimesi anaghị elu ụzọ nwayọ nwayọ ọ bụ na ị nwere nwoke na-abụ bụ ụmụ gị bega na-ekwo nna nna ọnata wedokọta otu abata ha nwa gidigidi hapụwa oke ọnata ha ya abata ebe ibe bega na-ekwo wee chọọ ụmụaka afọ ha nke ọzọ wee nje Malaysia ruo na atụ ya nga nke ọzọ wee nwụnahụ gị Krismas ruo nwaanyị abata bunu atọwọrụ takom nwanyị akụnụzọ nwanyị nna ọkịa dị n'okwana be ma na-ekwesịla ekwe alụ emekwa nna ya ebedokwa ibe akwa bụ na ndebedebe dike odeyi ka mma ọ bụghị nọkọtara dike ihe ka mma chiwe mma na dike nọ mana ebe ahụ ọ nọ ewue na adịba ha pụta ya ewepụ ya obodo akpọ ọnụma jụọ oyi ihe niile abịa na a na-anụba afọ unu ebe niile a na-asọpụrụ unu okere unu na-enweretala unu dike ha na-ekwu okwu ma na ama na ekenyeghị unu nke unu na ọya ekwu ekenye unu na-ekwu okwu pụtaghachi afọ ebe ni onye ekwuru ha eche na ọgba ọkọ ome na ndụ nke ndị nwe ha nwesịghị ike nke ndị ha jisie ike ọnya mere ndị Igbo ji ekwu okwu nnukwu mụlọm mwenye nyina m nni nnukwu mụlọm mwenye nyina m nni nnukwu mụlọm mwenye nyina m nni ọ na diọkpara unu tọ mmadụ wee tọ gị bụ onye isi ndị uwe ojii na Naịjirịa niile ma onwe uru ọbụla n'abalị gị ọ kwụghọrọ ụgwọ akwụkwọ ọlụkwụ ụlọ nsị ya abatara onweghị kemgbe gịnị nne ji o jide gịnị onweghị ofu mkpụrụ ihe aka wee bataghị aka mana onye bụ onye isi ndị uwe ojii niile na Naịjirịa niile ị na-agba n'ụzọ ndị uwe ojii kwụsịghị na-asị ịkpọ afa gị ịkpọ na ụtọchi na na-ekene gị na-ayọgo biko nnekwu ụmụrụ ụmụ ya enyi na mmiri ha ma na onye ha na-asọkwara gị na gịdị a na-esi ofu ezi aga fa ama ha na nwere ihe ọbara uru ọbara gị mana afọ ya ahụ ezugo nnekwu mụrụ m
nga nyina m nni ife ewe na-etu ọnụ na onye abanye be anyị ama na onye na-etu ọnụ onye bụ na ama ntịntị na onye bụ mana ọ bụ alụ ndụgbu n'ụlọ eji afịa anụ afọ unu ndebe dike adịghị ka mma mana ewepụzi ewepụ obodo akpọ ọnụ ma jụọ oyi ọ na-abụ nwa nwata tie nne ihe ọ gbagharịkwu nne ọzọ nwata tie nne ihe anyị afụta dịkwu nne nwata tie nne ihe ọ gbara ikwu nne ọzọ mana okenye ka abịa tupu ịkọwa elu nke a mana ikwubugo maka nsọ anị na alụ kedu ebe nwata iti nne ife daba o nwere ebe ọ daba ọ bụrụ nsọ anị ọ na-akpa ka ị na-ekwu ọ bụrụ ebe ka nke ebe ọ daba ya alụ ka nsọ anị ọ nsọ anị ka ọ bụ maka na ịma na ụfọdụ oge ụmụaka ịma na nne na-adị iche iche nne gị dị afọ 10 iwetie ya ihe dị iche na nne gị dị afọ 18 iwetie ya ife nne gị dị afọ 13 nwa ahụ dị afọ 17 ọ ga-etinwu nne ya ihe nne nwaanyị n'ụdịje n'oge wee dị afọ 35 ya amụtagwu nwa dị afọ 15 ya etie ihe ọ nwee ike ya na ya na-anụ ọgụ nke ọ dị iche na nwa dị afọ 13 ti nne ya dị afọ 19 naanị ihe irefu nwaanyị dị afọ 19 naanị ka ọ na-ebe akwa isi nwa ya tinye ihe ọ ka bụ ka bụ nsọ anị anya mmiri atụsa naanị ụchọ nwaanyị ọ bụrụ na mmadụ itinye ihe nwe nke dị mma ụrụ nwe nke ka ibe wejọ njọ ifugo ife agadi nwaanyị dị afọ 18 nwa nwa ya na-amụ ya ụla ifugo ebe o si wụrụ nsọ anị nsọ anị bịazie nke ahụ bụ alụ bụrụkwa nsọ anị mana mgbe anyị ekwe ekwucha ya na ụdị alụ akpụcha na ụdị alụ ebe bido ịgwa ya na ụdị nsọ anị maka na nke kpụcha alụ apụ ụfọdụ nsọ anị mana uwebugo mgbe ịkọwa ife a na-eme ụdị onye mgbe gboo ọnya mere onye ji egbalị ikwu nne ọsọ maka na ndị ikwu nne wee nụ n'otu nne ihe ịga mana nne ya ahụ bụ onye abatete nwa ahụ nwere ike bụrụ onye nwudoka ndị nwudoka na-ejikwa nna ihe ọra anyị ji ama atụ nwa ahụ ike bụ onye abatete nne ya bụ onye abatete nwa ahụ bụrụ onye nwudoka wee tie nne ihe ụmụnne ndị nne ji ya na nne ya nwere ụmụ okorobịa 6 n'ebe ahụ mfe ezipụ ya tọsị ya jigo jee malụ ma eti nwanne nwaanyị ihe n'eziokwu ifugo ka ọ ya bịa wee mmenyegodi ya egwu tigodi ya ihe pịarụchachacha ya ahụ nke a kwado be ha ka ejigoro be ha ọ ya atụzi ụkwụ na be nke ha nwere ike jebe ihe ha na be nne ya ọbịaghị ewu onye ya etinye aka na ada azọ dị ndị ha azọ nne ya ma nzụ ya ụmụnne ya ma nzụ ya onwe onye ha nzụ ya onye anwaji ahụta ụkwụ n'ikwu nne ya ọzọ onye ejezi ụta alọ mmụọ onye eje agwa njọ onye eje nkwụkwọ dị arị nweghị ka onye ejezi nwa tiri nne ya ihe na-agbalị ikwu nne ya ọzọ ebe inu asị a na-agba nkwụrụ ikwu nne onye eje a na-eme alọ mmụọ onye eje ụmụnne ejewesie kama ọsị na-arụ adịrị ya kama a na-akwado ka afọ ọ gaa azụ nọ si ejewalụ ọmagụ na aje nya hapụ ha na-ekwu kwu ihe ọzọ ihe nke ụmụ okorobịa echile na-eji ọ na-apụtakwa nyọ mamịrị ihe fa adọbie na efesa ha nwanne anyị nwaanyị ka ike kiri ihe ha na-ekwukwa n'ọnụ nne ya nwanne ndegede onye bụ ihe ọja ha anyị sinya bụ ike tie nne gị ihe na ọbụla ịchọrọ itie mana ị nweghị ikere iti nwanne anyị nwaanyị ihe na nwere ọdị n'ofu nne a n'okwu onye ahụ nne olu nwanne anyị nwaanyị
jee tie nne gị ihe. Ọtọ nchọ ọtakwa n'ala Igbo bụ na onwere ara elofu ụdị ife elofu odigodo arụ 15 aka na-echeta onye mmenụ Igbo ji wee tụọ ilu sị na amụsụ tagburu nwa mmadụ nwee ike ichefu mana onye ọtagbu nwa ya na-echefu. Amụsụ tagbuo nwa gị ọtagbuo onye ọzọ tagbukwa onye ọzọ chefuo na onye ọtagbu nwa ya na-echefu. Mee nke ahụ n'ala Igbo site ụdị ha ahụ adịghị echefu ha na-etie okenye nwekwa ife ọzọ nchọrọ ikwu anyị anachatakwa na nke maka ife njizi na ha na-echefugasị ụmụ ya n'ala Igbo. Enyi m nwoke kwa nne nne na 1986 emere ọrụ ụmụada ife ọ kwesịrị ime alụfa aka na-echefu ya wee lue taa kemgbe 1986 ka dị nso na ha na otu a ndị kịtara mfabia fede ihe ede ndị gboo na-eji ọnụ ekwe na-ada amaka mana ndị ajikwa egwu ewu na ndị amaka ha na-ekwu akwụdekwe onye akwụdekwe ya agbụla ha agwụ nke ka agwụrụ na-eso fasizi ama a na-ama maka a na-ekwunye onye maazị na ndị gboo bụ okwu ọnụ ka ha ji ede ihe nke ha ada amụka ama na onye dị anyị adịkwa anụ nakwa onye nwe anyị a ọkụcha ya ọnwụọ ụmụaka anyị na-ahụ ọgwụ ya ụfọdụ ga-elukwa ahụ 15 na-abịanụ n'ime afọ 15 ahụ ka anyị na-eloti ya ọ tupu ọnwụọ kwunyekwa n'ọnụ ụmụ ya onye nke ị na-ekwu 86 ka dị nso n'ife mmiri afọ 18 ga-echefubedie n'aka na-echegodo mgbe ọ ya adapụta ọ bụrụ na ha jere akwamozu be ha wee tie ha ihe wee bụrụ nri ebunye ha wee ufusie n'ọdịla anyị na ha na ọkụkọ na mgbe anyị ji akwamozu be ha 1970 na ọkụkọ na ha nye ha ya ọkụkọ na ọkụkọ ha nye anyị na anyị dewere na ofu n'ime ha zurie n'ọdịla anyị na ha ihe adịgide elu tata gafee tata wee kenyekwa ọnya mere na ọgụ ụfọdụ zi anyị ekwesịcha ebe ha njem nwaanyị o soro ihe mere n'obodo ụfọdụ ha anụkwa nwaanyị ọfụma ịpụta n'obodo a ndị ha nụta n'obodo nke eluo narị kwuru narị obodo ha dịzi nso ọfụma ndị bi n'elu mmadụ 5 ọ bụrụ ihe mee mgbe gboo iru ha wee chegharịa ọzọ ogodo unu ha ndị ụmụ ojii ụmụ obodo gbara uru okirikiri ma mkpọ ma abatete ma ị na-efu na onwere obodo ebe unu na-anụ karịa nwaanyị karịa ndị ọzọ ndị ka amụnwanye anya na be unu n'obodo ndị a na-ha akpa afa ihe gbadazie na mgbada efe ya kpata ya ọ bụ n'obodo anyị na ha mgbalụ bụ n'Imo Abagana Ụmụnachi Abatete mana ịpụtara ezi Owerri ndị ụmụ anyị na-aka Ụmụnachi na Abatete anyị na Ogidi gbakwa mana ọ dịkata efe onye Ogidi ọ dịkata onye bụ ụdị ha na-esibe Abagana wende mone ya ịtọkata ịbadaza mgbada efe ya kpata ya onye ka mma onwe nke pụta anụ si dozie ọnya menụ na ndị gboo si na egbulu tụpụ ka mma karịa tigburu tụpụ okwu ndị gboo egbulu tụpụ ka mma karịa tigburu tụpụ maka na mgbe ahụ ihe ha mere n'anya ndị ahụ fama otu ha kwudebe ya moto esi eme ihe ọ wee tela mana mgbe ọ bara n'aka agbụrụ awụ ba na agbụrụ ada ekwe ba na agbụrụ ndị nwere anya ukwu ihe na-eso okwu ọkụkọ mana ha esi na ewu ka ya bụzi enyeghị anyị sekwu na ọya enwe isi maka na ha chọrọ ịta anụ ewu mana ọ na ndị izi dozi ya ọka ebe na ọkụkọ onye si na mmiri onye si na nke bụ na ya itie nne gị ihe ụmụnna
ga-ajụ ya esi ya ndị ọgbọ ụmụnne gị maka enweghị ikikere iti nne m ihe nke ti nne nke gị mana otu na nne ji mụ na gị enweghị ikikere itide nne nke m igbo onye mere na mgbe igbo ahụ na ọnwụ ihe a ije ime nụ irutacha ife ya esie irutacha ihe ya esi mgbe ndị ikwu nne ga-ekwuchaghị na ụmụnne gị na ụmụnne nne ji ekwucha ha na ụmụnna ga-akpọzi gị ọka anyị bụrụzi abụrụ na-eti nna gị ihe ka ọ gịnị kwụọ gị na ọgwọ sị gị na anụgo ihe na ndị nna gị ochie je ebecha gị gbara ege bịa na anyị na-eche gị gị na ha kwụcha anyị na anyị na-eche gị ba ichecha gbuo ọnya mere n'oge gba ịchọ ime ihe nwere iche ya eche maka na ụlọ ya eme eme nwa gị ha ya eme onye na-agwa m n'ọkpọ taa ya alụ ọ na-agwa m ka ntakwụrụ ya ọkpọ bụ azụ ọkpọ na-ata alụrị nne o nwere ụdị eze ọ nwere ịṅụ dị ọgadoghị ozie na-adị ka eze akpị ọgadoghị ọ na-agba ọbara ọkpọ a na-ezi ya ọtadụ ọdọ aka onye aka tupu ịdọpụta ọdọkọ gị anụ ahụ inu wee sị onye na-agwa m na ọkpọ taa ya alụ ọ na-agwa m ka ntakwụrụ ya ọ bụ ihe ahụ ine anya du ịfụ na ọnya gịnị ya na-achọ ịdọga ihe a na ndị mmadụ na-atụkwu ya egwu ụmụ onye ahụ igwe ya na onye dutu a tie nwa m ihe n'ụzọ sị nya tie nye ịchọgị lapụta ịmụ onye ihe ahụ ịchọkwa ochikọta m na ụmụ m na mgbe ike ya adịghị anyị ya dịkwa gara dị ọkpọ abụghị azụ na-abụ onwe azụ ya ibu ntinye ọya azụ ahụ achọ okwu ọ bụ ihe egwu mana ọkpọ onye na-agwa m na ọkpọ taa ya alụ ọ na-agwa m ka ntakwụrụ ya ọ bụ m ha onye ọkpọ bụ oge ụfọdụ ịfụ nsogbu ịchakwarị ahụ isi ịchọsi okwu n'ụlọ akwụkwọ esike ijekwa nna gị maka ụmụaka na-echere na nna ha na-akacha esi ike karịa nna anyị nọ n'ụwa mma agwa nna mma agwa na ọ na-gwa nna ya amagoro na onye ọ na-ekwu maka ya ka m wee nwee ego ka m mara akwụkwọ ka m gwa ya agba na ọ na-ahọrọ m ya mana nwa anyị na-eko na-arụta aka eje nwanne ya ncha na nna ya eje ndị onye ahụ nna ya amago na nwunye kwata abụ na onye ahụ na ọ ka m mara akwụkwọ ka m nwee ego ka m mara mmadụ ijeze ka ịmanye nna gị na ihe ejerede onye na-agwa m n'ọkpọ taa ya alụ na-agwa ka ntakwụrụ ọkpọ ọ nara mụ n'ọkpọ ọnya mere ọ gụbere ịgbara okwu n'ụka ọzọ ọnya mere ndị Igbo nji wetụ anyị n'ọzọ si na nwa enweghọ nna na-agbara okwu n'ụka ọzọ ifugbu ọkpọ ihe mara na ọkpọ nwere ike ịtaga alụ ije n'ebe azụ ọzọ nọ nje nweta ịmata ọkpọ ma na ọkpọ bụ ihe a ihe o nwere etu esi enwerịta ọkpọ na ọnọdụ na-agaghị ịgha nye aga tolite ọnwụ na ọkpọ bụ ihe mmụta ime nje mụ ya aka ka echepụta nchachepụta ndị ọzọ ọtagbuo gị ihe akụgbugodi ya kụwa ya isi ezi ahụ arụdebe ọrụ tupu ewepụta ọkpọ maka ya je gwa ụmụ ya ahụ ime ngwa mmadụ site na azọpụta gị onye azọbụ isi onwe ije ebe ọ gaghị olu onye ya nke na ọ gaghị olikwata ha unu iwe ọ gaghị na-ekwu na ego efu nnukwute ego nna gị atọwọ ofu n'ime ụzọ iri iwe na-agwa ya ka o jee selụnụpụ ịmụrụ ebe iwu ahụ ije takwa gị ya metoro etobe ebu ebu akwa ka nra oke mmadụ mana oti ọrụ n'okwu a naghị asị ya n'ihi egosi ma anị m na-ele wee were ego m nna ya sị ịmara ebe ikinye ya jijele ị na-agwa m na ọkpọ agharị na-agwa nka ntakwụrụ ya ọkpọ na amonia amamata alụ oge ụfọdụ mmadụ na-ama onye mere ihe ọzọ jiwe sị na onye mara otu ụmụnne ya osi tere mkpọ akwụ ha n'ụlọ onye maara otu ụmụnne ya osiri mkpọ akwụ ha n'ụlọ mgbukpọwo ibe anyị dono otu ịma na enweghị ụmụnna anyị nwere ị na-achị ibe anyị ụmụ onye ga-awọsa ha nọsụ ibe anyị dono ndụ nwere nnupụta na ọgịnị ka ihe ọ bụ nwa onye ya wee ebegide akwa na biya chief nwa onye ya pụta
maka ndị mana niile gị na ha kpọrọ okirikiri nwa onye gị na ya na-eghe ọnụ iwe na-eti mkpu n'abalị onye mere ndị Igbo nji wetụ onye ọzọ sị onye na-agụ egwu n'etiti ndị ilu onye ka ọ chọrọ ka kwere ya ị na-agụ egwu ndị gbawe okirikiri bụ ndị ilu gị igute ha gbaghị ikete igute ikwe onye na-agụ egwu etiti ndị ilu ya onye ka ọ na-eche ka ha ekweriteri egwu a ibe na-agụ egwu a ya atụ anya na ndị ekwereghị ekwere ọ bụrụ ego agụ ikwe ekwe mana ndị gbara okirikiri akara ikwereghị ekwere bụ ndị ilu gị ha gbachaghị nkịtị igote ikwe ọ sị na ebe ufurukuma ntabala onunu na anụ ụkwụ anọ agaghị agafekwa ebe ahụ ufurukuma ịmara ufurukuma ka na-efe efe na mmanukwu mma egwu na-akpa n'oyibo onye ahụ butterfly onye okurukuma ụfọdụ na-akpa okurukuma anyị nweta ihe oyibo na-asụ m arụ ọtụtụ oyibo na-agalụ m cha okurukuma ọ dabagodo onunu nnukwute onunu mmiri emi ofelitekwa pụtakwa ofegide luo na anyị ifekwa fekwa fere si onu wee ligota mana efuzi onunu ufurukuma bịa daba n'ime fọkịrị ebe ahụ ịma na anụ ụkwụ ya nọ wee wu ma atọrọ hapụ udo onunu ha gbanaba n'onu ha ihe a ji ufurukuma akebe ahụrụ ọsọ onunu nkịtị ọrụ ndụ ha agba ha aka onwere ihe na-efe efe fecha efe ọchala ufurukuma na-enwe alọ n'ahụ ya nku ebe ọ gbasakwa ifu nke afụ ya atọ adịka nwa azịza onye mee na ọ dị emelụ ahụ ma ọ daa ọ tabago n'ime onunu efu nwa feritekwa o wee onunu ahụ wee dabazi anya wee tọ n'ime ihe ịma na anụ ụkwụ ya na ọ na-abịa anya na-achọ onwe ya okwu ma efi ma mgbada ma ewu ma atụrụ ọ na-ekwuru okwu anụ ụkwụ na-abụ dịka ọkụkọ daba anya ya ọ ya atọkwu nke mana anụ ụkwụ ya nọzi na aka ebu ibu nke ahụ bazara ime ya ọ baghụrụ ikwu okwu mpụta ọ bụ na mmadụ amamaala otu ebe nsogbu dị ya karịa ebe afọ ịma mfụta ihe nye ike merụghị ahụ esi ka ndị jefu isi otu ịma na onye nke ọbụla agụgụ na-atọ onye nke bụ aka ndị karị wee si ike ndị karị mara ife ndị karị mara akwụkwọ ndị karị wee gba dị mkpa jeni ya arụ afọrọ ha esi gị na ndị ha nga ha amalite ha mecha anọ m na mma otu emere ha ebe anya olibidoro nwaanyị emereghị ebele ikwesịrị iji ihe mee ndị ọzọ wee mara ife mmadụ kwesịrị ịma otu umie ha mara otu ugbu ha mara otu ngụrụm ya ha ịfụ ihe karịrị ume ikwesịrị ịma ịfụ ihe onye karịrị ike ikwesịrị ịma mana ịfụ ihe onye karịrị jee omekpa ya ahụ iwelu itu ọnụ na ịnya isi na-ekwe ekwe na nganga wee banye n'ime ya onye afọ anya afọ n'ojikọrọ ụmụnne ya n'ihe ji ebe ufurukuma daba n'onu anụ ụkwụ n'ọfọ agazikọ n'ezi n'ebe ahụ ọtụ na ọ na-abụ dike na-abụ tụta abụbụ ugo n'ụzọ adọwa ya adọwa dike na-abụ tụta abụbụ ugo n'ụzọ adọwa ya adọwa abụgo na-agala ọnụ n'oge gboo ọ bụla kịta kama otu ọbụ na ego adịgo ijide ego n'aka jee n'afịa na-achọ ma abụgo ka enye ya ekwu ụgwọ ya kwụba mana n'oge gboo afọ tupu ife abụbụ ugo ịmanụ ugo nọ n'elu osisi wee gbụọ mgbụ ofu wee dapụ abụgo ịtụrie n'isi mpenye na okpu ọzọ ịmana kacha nnọọ n'ibe ya pụtachara ihe ahụ abụgo wee daa n'ụzọ danara ugo n'elu ofu ahụ bịa ma mma too ogo nye ha chọọ ihe gama abụgo bụ ma a na-akpọ abụbụ ugo ugwe n'ugo ezigbo afịa a na-akpọ ya abụbụ ugo ihe gama abụgo bụ na ngwụcha ya ga-adị nri oji ọnụ ya ga-adị oji ugo wee na-atụchazi
arịa wee tụchapụta ofu ugbenye ya tụpụ wee daa n'ụzọ dike na bụ wee rute nso n'ofu oge nke a jekọ ya okwu n'ụka wee daa nna anya m ya na mbụzi ofe ya nye m ọsụsọ a na-abụ ofu dike enwe na aba agada na dike nke ọzọ enwe na ọkụzụ ha na-erutezi ifitedunu ebe ha fụ abụgwu akọtọ nkarị ịghọta ha tụtọrọ ya n'ike kama ha ya ekwute ihe dị na ya ekwute ma adọwa ya adọwa ọwụta abụghị adọbịa kamakwa adọ ya baa onye gwara ọkara ha gọrọ enwezi onye ọbara uru onwe onye ọbara uru onye alụ ụzọ ọtụfuo nke onye ọpụanụ ụzọ ọtụfuo nke kama ka ọ ga-abalụ onye ka na-akpọ kama olu ya eri ka igbolie kama olu ya eri ka igbolie ọ bụ na mmadụ na-abụọ na ha ekwe mmadụ na-abụọ na ha anụ ihe mmadụ na-abụọ na-amụtaba ọgụ mmadụ na-abụọ okwu ha dabara ha ọ bụrụgodo mmadụ na-abụọ maara ife ndị Igbo si na mmadụ na-abụọ maara ife na amụfa zụọ ahịa n'uru aha dị ya dike na-abụ ụta abụbụ ugo faya ọ bụ na ofu onye n'ime ha bụ dike onye nke ọzọ mmadụ nkịtị nke onye mmadụ nkịtị hapụ dike si na-eche dike adọrọ m biko na o mere ọma arụ nna were na achọwodo ewu ya nọ na mfụziri ihe bụ na otu na jidezi ego ka njebe oge ọzọ ka ọ daalụ m ọ hapụrụ onye dike were na makwa mụkọ na-azọ ya azọ na dike ga-anata ya mana mmadụ na-abụzi abụzi dike ka ha bụ ha ya azọgide dọwa ya adọwa ọnya bụ na ọgụ ụfọdụ na efo ụmụnne ịtọ nne ji ịtọ enwecha ego ọgụ ụfọdụ udo adadị ebe a ụfọdụ udo adadị ya onye nke anyị ya chekwudo ego onwe chekwudo ego onwe chekwudo ego mana ọ na ụmụnne ịtọ na ofu nwee nnukwu ego nke ọzọ nwetụkwa na-enye nwunye ya nri udo na ya akakwa wee dị ọgụ ụfọdụ maka mmadụ ịtọ n'ihi ihe afọ onye a bute agba n'ụzọ ama ndonye chi iru ebe onye ka ebute nke chi iru ebe nke onye ebute nke chi iru n'ebe nke ịtọ mana ifu mmadụ ịtọ nne ji nkọ nnukwu ego otu ahụ nke enwe ofu ọnụ ụzọ ama sie na-aga ha ncha nwee ofu ọnụ ụzọ ama nwee ofu iru ezi udo adị karịa mgbe na bido ha na ime okomoko na agara ka nga ọ bụ onye kwọrọ takọtụo ya tọ mba eze ya kwụ ụtọ n'ime mmadụ ịtọ ahụ ifu na ego atọ ahụ nwere ga-etita karịa ijikọ ha ọnụ dike na-abụ ntụtụ abụghị ugo n'ụzọ fa adọwa ya adọwa ọgụ ụfọdụkwa ọ na-adị mma ịrapụrụ ikwe ka ọ na-alụ onye ọzọ o nwere ihe erisiri aka tọtọ n'ọnụ dike ịchọrọ abụ ugo were ike nye n'ọnwa mgbe mụ na ga-etu ofu abụ ugo n'isi na nje ofu onye ga-etu ya isi anyị nwere isi na-abụ na ofu abụ ugo dị ha jide ya na nwere ihe erisiri aka tọ n'ọnụ oge ọzọ olom udo nwere ike dị mana ezi na ọ bụ ndị bụ na-aghọrị ndebe anyị adọwa ya adọwa ọ nakọrọ onye ọbụla n'iyi nwere ozi onye ọ ga-abara uru chacha Chineke sị na ọ na-abụ ewu cheta ihe ori ọ tagharịba ọnụ ewu cheta ihe ori ike nke ewu ihe na-emekarị ya ihe eji anya ụmụazị wee lụta na ewu na ọdụ ọnọkọta oge na-efu ya ọ na-atagharị ọnụ ọ tagharịgide ya chie ewu ihe ọ na-atọ na-enokwu ya enu mgbe ahụ edobere ya afụ ewu ọtagiri ya ọmụma kpụrụ ofu ebe dọwa afọ ya naanị na-atagharị ọnụ tagharịgide iwe ejiche ebi ejenata na-atagharị ife a na-akpọ ya oyibo chewing cord ọgbọ nchekwa nke ọ nọbugo mbụ tabakwa ya ọtagide onoo ya ozutete ike ọ sikwa n'afọ ya mgbe ọ nchekwa ya tabakwa ihe olotacha na ihe a nri n'ụtụtụ atọka enogo m ya ka m ntakwuke nne ọgwọ ntekọ ya ma na onye mere ndị Igbo ji wee tụọ n'ụzọ sị na anụ nkata akpịrị ụtụ ya agwụ
anụ kafe akpịrị ụtụ ya agwụ mgbe anụ na-atụtọ mgbe ọ dị n'ime ọnụ mgbe oge anụ na-atụtọ mgbe ọ dị n'ime ọnụ ịnụ ha anya ya nga na ụtara abụrụ ofu n'anya na ji abụrụ ofu mgbe nye na ji na ụtara ji dị iche mgbe ọ nọ n'ime ọnụ ị na-anụ atọ ya ịnụ ha anya ọgafe akpịrị ụtụ ya agwụgwụ ịnụ asị nọ na-abụ ewu chetasị ihe ori mgbe ahụ ewu nọ na ọ na-ewefe ha ọnọkọta ụtọ na nne ya igwe ntara atọkọkọ mgbe na-atụ ya ọgbọ ntekwu ya tawakwa takatakwu ya tagidekwe takasịgo n'okwu n'ụkọdụ olutakwa ụtọ ya ọgbọ ntekwu ya mana onye nka na-abụ ihe anwa ọsọsọ ewu ya emenwe ọnya ma o ji bụrụ ewu ọ bụ ọnya maka o ji bụrụ ewu ọ bụ na o nwere uche nzuzo ya bụ ewu ga-afịa ọ bụrụ na ihe ọ kwesịrị ime bụ mgbe o rute ihe ọ tara gbaa mbọ nke ọfụ jetakwa ọzọ ọ bụrụ iri gbọnite nke ị ga-ata nke ọzọ eje nya ya eje ọgwọlite ya tabi ya ọ ya tọzụ ụtọ ka nke ọ tara na mbido ahụ ụtọ ya ga-adịzi iche maka na ọ bago n'afọ mebie asọ mmiri mebie ya ịtabi ọ na-atọzi iche ije chịta akwa ihichago ihichacha ya site n'ihe izi akwa kobie ruo ihe ichikọtara ike iweje chịtapụ ya wee mekwa ije ụka ya atọzighị agwụ ihe ekwebiri otu iche ga akwa si na ihe ize nekarị gị maọbụ na akwa na machọzi ihe ije ntebie ihe emezi gbasizie mbọ gị ka ị gụta nke ka mma ọ bụghị ịnọkọtakwa ije chitakwa akwa iji gwa ajụ kemgbe ahụ isi ga-aga ijidekwa ihe foni na-adachighazi azụ abụrụghị egwu nnagasị olugo nke ise chitakwa akwa eze nna nchekere gbaa mbọ ọkwọdụ sọsọ ewu na-abụ chịtazi ihe oli ọtarịba ọnụ chekere gba mbọ ka igote akwa ka mma nke mmadụ bụ nke mmadụ anọdụ okwu ebe anakọtafu isi ijugo ajụ ilibekwa ya ihe a na-atụrụ onye ahụ agba mbọ ọfụma onye chekwudolu onye na-awọkata iru ọkaba azụ iwu a na-ata ihe olu igbugo mbụ azụ ka ọ na-aga ọdọ aga iru onye na-aga iru bụ irote ife tala ịchọta ihe inwebu ịgba mbọ nweta nkịtị ya mma ọ bụrụ ije nachi ya azụ nze nya